ịba n'ime ị ga-agbọ ncha ị ga-agbọgide ncha enwezi spam ị ga na-anyụ. So many people today akpọpụ ike because never ba n'ime. And the cell etili gị n'ime adọrọ friendly enwere onye be anyị ọzọ nọ na the cell. Sọsọ gị bụ onye be anyị nọ na the cell. And onye nwe onye isi na that cell ọ chọ ga-achọ nwanne a ga-akpụta gị n'abalị a ga-ama gị a ga-akpọ gị ntụ n'ike enweghị ihe kwutere ya. Enwe people did nọ n'ime ijegodo report or IS etikweli ya sentence ya but ka m gwazie gị the tricky part of it that sentence etili onye anwa ama nlu ya. IS ewere onye ahụ jee na single cell tinye na single cell ọ nọ 1 week ifukwu ya. Ije combine ifia ije ebe a na-eme exercise ifia yes ị ga-afụkwa nya na ndị wọda na-emekwa business. A lot of our people na-ebe akwa today bụ na enwere onye fa nwere all over the world.